Mama no ụmụnne m olee otu unu mere ama m na unu apụtara ma unu arakwala pịọm taa ama m na unu ejisiri ike ratụwa pịọm ekele dị Chineke anyị. So n'ụbọchị taa anyị ga-eleba anya na gịnị akwụkwọ nsọ Igbo. Ya bụ ama m na ụfọdụ unu amaghị otu esi agụ akwụkwọ nsọ Igbo. Ọ nwayọ nwayọ ama m na unu na-asụ mana ịgụ akwụkwọ nsọ na-eme gịnị na-arụ n'ahụ. Onye na-akpọtụrụ unu n'ụbọchị taa bụ Nwada Chisom Alọzie, onye na-akwadokwa ndị mmadụ ị na-asụ gịnị asụsụ ala ha n'uju. Ya bụ n'ụbọchị taa anyị ga-eleba anya n'akwụkwọ nsọ ebe a na-akpọ Matiu, de Matiu 25 malite na amaokwu nke mbụ ruo ebe ọbụla anyị mere gịnị anyị gụdebere, ka anyị mara, ka anyị lee ihe ebe ahụ na-ekwu, mara ma o nwere ihe akwụkwọ nsọ na-agwa anyị n'ụbọchị taa. Ya bụ n'ụbọchị kedị taa ebe anyị ga-ewere n'akwụkwọ nsọ bụ gịnị akwụkwọ Matiu 25 malite na amaokwu nke mbụ ruo ebe anyị gụdebere n'ụbọchị taa. O wee sị, a ga-eji alaeze eluigwe tụnyere akụkọ ụmụ agbọghọ 10 ndị were oriọna ha pụta izute onye na-alụ nwunye ọhụrụ. Nke abụọ wee sị, 5 n'ime ha maara ihe ma 5 ndị ọzọ bụ gịnị ndị nzuzu. Nke atọ wee sị, 5 ndị nzuzu ahụ were oriọna ha ma ha ejighị mmanụ ọkụ, ya bụ ihe na-akpọ gịnị karajin. 5 ndị maara ihe wujuru mmanụ ọkụ na karama, ya bụ ka a na-akpọ gịnị mpanaka, tinyekwa oriọna ha. Nke 5 wee sị, mgbe onye na-alụ nwunye ọhụrụ ahụ nọrọ ọdụ na ọbịbịa ya, ụra tụwara ha dinara ala rahụ ụra. Nke 6 wee sị, n'etiti abalị etiri mkpu n'oke olu sị, onye na-alụ nwanyị ọhụrụ na-abịa, pụtanụ gaa zute ya. Mgbe ahụ ụmụ agbọghọ niile ahụ biliri mụnye oriọna ha. 5 ndị nzuzu ahụ rịọrọ 5 ndị maara ihe sị, biko mụnyetụrụ unu anyị ụfọdụ n'ime mmanụ ọkụ unu. Lee na oriọna anyị na-anyụ anyụ. Ndị maara ihe zara ha sị, mba ọ gaghị ezuru anyị na unu, kama gaanụ zụrụ nke unu n'aka ndị na-ere ya. Ma mgbe ha pụrụ ịzụta mmanụ ọkụ ahụ, onye na-alụ nwanyị ọhụrụ bịarutere, ndị ejikere soro ya. Toonu Chineke anyị. Ihe omimi ya bụ site na ebe anyị gụrụ, ọ na-akọwara anyị ihe gbasara ụmụ agbọghọbịa 10 na-eche nwoke na-eme gịnị na-alụ nwunye. 5 maara ihe, 5 eme gịnị amaghị ihe. 5 maara ihe mere gịnị wepụtara karama ha, ya bụ nke a na-akpọ mpanaka ma ọ bụkwa na ihe ndị bekee na-akpọ gịnị lamp, wujuo ya mmanụ, kpọkere akpọkere na-eche nwoke na-alụ nwaanyị mgbe ọ ga-abịa mee gịnị ime ihe mkpụrụ nwaanyị. Ma ndị ka ọzọ wụ ndị nzuzu, ya bụ ndị ke na-amaghị ihe, mere were nwatakịrị mmanụ tinye na ọkụ ha, tinye na karama ha. Ya bụ mgbe oge nwoke na-alụ nwaanyị na-eme gịnị na-abịa, ha ya wụrụzie mgbe ahụ ka ha chọrọ ịga mee gịnị, ga chọwa gịnị mmanụ.
mana oge ha nọ na-achọ mmanụ, ọ bụrụ na ha maara ihe, oge ha nọ na-eche nwoke na-alụ nwaanyị, mgbe ha nọ na-ehi ụra, ha gara ịga chọwa mmanụ ahụ n'oge. Gịnị ka anyị na-agwa anyị n'ụbọchị kedị taa? Ihe m chọrọ ịjụ anyị awụjuole karajin anyị na karama anyị? Ma ihe o karajin bụ gịnị? Kerosene. Iwujuole mmanụ na karama gị, iwujuole ya na mkpanaka gị. Maka na oge eruwe ego, ka ọ hapụ ịbụ mgbe oge ga-esu gasị ka ị gaa mee gịnị, ka ị gaa chọwa gịnị mmanụ, ị ga-awụba na gịnị karama, maọbụ karajin ị ga-awụba na gịnị karama. Oge na ha erula. Ihe na-eme na ha ezinụlọ na gịnị, ụwa na-eme gịnị, kwarapụ o bidobegide, ezumezu na-aga ịbịa. Abụla onye ọbụla mee gịnị, jishi ike mara ihe ọ na-eme, kwakọta onwe ya ọnụ, tijuo mmanụ na gịnị karama gị, nke ga-abụ na nwoke na-alụ nwaanyị bịa ka inwe ike mee gịnị, soro ya mee gịnị, baa ga mee gịnị, emume a. Otu a ka ọ dị m, ọ ha n'ọnụ taa ka ọ dị ka anyị ahụ gị, mana anyị ga-ahụ na mbọchị ọzọ nwayọ ka iji eme gịnị, iri ihe dị ọkụ. Mbọchị ụka ọzọ anyị ga-ama ebe a ga-eme gịnị, eleba anya, isi ike na-agụ gịnị, Baịbụl n'okwu Igbo, ka ị na-aghọta ma ihe n'aka. Maka ndị ka English na-ekweghị, biko gụọ n'ụka Igbo. Ekele dịrị unu.